Honorable
Apple be outside there. Apple. Eze Nwanyi.
Iago Papa nwunye gị na-eme biko. Daddy chere no biko. Kamo ọnọdụ na ọnwa niile bịara ọrụ a. Iago Papa nwunye gị bịa. Biko, bịa ka mmerụ na-emere ikpeazụ ka mmechie na biko. Ele ndị tụtụrụ ego. Were 2,000 nke eji Iago nye nwunye ya 2,000. Aya m ọsịsọ. Ndụ Benz. Wete 4,000 inye di ya 2,000 ka enye nwunye ya 2,000. Biko onye ọbụla na ọ nọ so ka mkpe ekpere. Ngwa unu gbago n'elu di ya gbago unu di ya. Ihe agụgwa chụzuru oche gị. Lọlọ chụzuru oche nke gị. Lọlọ rigorowe gwanụ ị na-ahụ oche. Ngwa na ihe agụ 2,000 ka enye nwunye ya 2,000. Ngwa mechie dị ya n'aka. Ihe agụ Shandy Chidimma. Here the last prayer when he drop get your vote of thanks Iago kene ndị mmadụ Chidimma were go ahụ gwa mechie ya ọfụma Iago mechie ya ọfụma ma wela ya elu by the power God vested on me as MC by the power vested on me as MC na Chukwu okike abịa aba egwu bie m okwu n'elisi Chukwu Emeka and Chidimma wesi n'ụbọchị tata unu ga-agba esusu nwoke ma osusu ori ihe unu ga-eji nsọ nwa ga-abịa ihe unu ga-eri ga-abịa ihe ga-eri unu ama mbenata n'osu unu wee na-ayọ n'isi Chidimma na adịghị enyi na Chidimma hapụrụ Chukwu Emeka ga crusade ya hụrụ na ọ gaghị abata ihe ọbụla nwunye ọjọọ bụ n'obi Chineke mee ka di ya nwude ya n'aha Chukwu okike abịa ama enyi de Chukwu Emeka hapụkwanụ nwunye ya gawa sidewalk ya hụ na ọ gaghị abatali ihe ọ na-awụ ma ihe ọma ma ihe ọjọọ bụ n'obi Chima egwekwela ka nwunye ya jide ya n'aha Chukwu okike abịa ama ngwa soyenu seed japụta ya japụta ọya japụta ya ọya vote of thanks bịa ka ikene ndị mmadụ ka o mee vote of thanks unu etiwezi egwu vote of thanks bịa kene ndị mmadụ Eyes. Iya gududu baba. Iya gududu baba. Iya go baba dudu.